ụbọchị ọcha ụbọchị niile awụghị iji nji taa ụbọchị ọcha anyị niile ga-aṅụkwa tata taa ụbọchị ọcha ụbọchị niile awụghị iji nji taa ụbọchị ọcha ndị mozi ga-enyere anyị aka. Chifimo nke ọwa agwụ kọwara nke iyi uwe ọcha te powder n'ihu ke ijoinego ndị ọwụ mmiri. Look into you. You're not into the world, but you want to hear under the world. You are into the world. You didn't know what is under beneath the world. That we're getting a date. That was 16th of May, 2022. Bam. Eshamro nwanyi kacha nwanyi ibe ye. Eshamro Elizabeth nwanyi ọcha. Nwanyi ọcha ike agwụ. Nwanyi amụrụ echi ụbọchị special day. Keta magra Sunday. Elizabeth Ikagwu wee ezigbo nne Jack Monday. Hey! Jack Monday kwara nwa nwoke nke ikpeazụ. Nwa ya m na-agwa gị ihe ọ nọ London ebe a m n'ugbu. Every 4 months ọ bịaga London ga na-anụ treatment. Onye mmụọ ọzọ ya rie. Onye sikwanụ ga-erile ya erile. Onye ọlatara ahụhụ mmụọ nwa. Echi ị ga-eri uru nwa gị. Onye ọbụla ga-enwere gị anya ọkụ si iri gị uru nwa gị. Onye ahụ echi ọbụla ọ ga-eji ala zere mmiri. Onye ahụ a ga-ekwodo ya jọcha on time. Ezinne ka ọwụ onye ọkwa na onye idatọ onye dike na fire ụmụ anyị ọcha precise ọ bụ ebe a mụrụ ya nkwanụ ngo ochie pụta m every nwa nwoke kwanụ Jack Monday mepere ụlọ ya na-erubeghị 2 months ihe ụlọ nwatakịrị kpụrụ na village. Jack Monday ike agwụ nwatakịrị mgbe a na-asị Jack Monday si Monday ụnụ ga na-eresi in peace ya ya ga ọ ga-arụgo ọrụ na London ebe ya na-anụkwanụ gị na-ahụ uru ihe ọrụ ka ụdị mmadụ ga na-ata ahụhụ ị na-ego meke ndị na atọ fit nwatakịrị na-arụ ya na-ewela luru ka ọ asa akụrụ ụlọ ya ekwu ebochi eji eleta nne eleta ụmụ ya eleta nwunye ya eleta ndị within neighborhood onye nwe ọga ha dịrị ya na mma. Elizabeth nne m tara ahụhụ mgbe ọla akpụ m Eliza n'ọnụ Eliza nne m ya ga-akwa n'obodo Eliza gaga nụ ebe ha na-anara nwa tritment gị hụ nwaanyị sitụkwa ike ya. Chineke sị mba na onye ọbụla tara ahụhụ mgbe m sịrị Chineke gọzie nne m gọzie ndị nne niile onye ọbụla tara ahụhụ ọ ga-eri uru ya ewo ọ ga-adịrị nne m mma Eliza nne m Eliza nne m ọ ga-adịrị gị mma nwaanyị iri uru ọ ga-adịrị gị mma nne Jack Monday ọ ga-adịrị gị mma Eliza nne ọ dịworo na gị mma. Chifimo ka njikọnụ gị ọ maka na ọnwụ nwaanyị ọcha mere iji wee yiri uwe ọcha tekasịa powder n'ihu. Her name implies ọcha. Onye ọbụla bịaga nga ahụ taa kwesịrị ịdị ọcha despite amadụ side London ebe obi mana London ebe niile eri ka otu a na-esi nke m pụtara ka m menye ọma mmiri gbatuo ala otu gbago elu adị mgbe m ji makpụrụ n'ụlọ onye ọcha ha sị m warịzi ntị ya wurizi ha kpọpụ nkata apụta m kabo eweziga sịmaritere nkata ndị ọcha na-eri m that very day. Chineke azọpụ achụkwu ihe nkọgara anyị ma n'obodo unu bi onye ọbụla na-ejide ahụ na-adịghị clever ma chukwu ha eburu ya gbafee bọs stọp ya. Nwaanyị ọcha ka ọ wụọ ihe ọ zara n'aha anyị kwesịrị ịdị ọcha taa ụbọchị ya. If you answer nwaanyị ojii gaa jiri iwe kpikpikpikpi ka ekwensu akpọkwanụ gị okorocha kwesịrị gị pụta otu gị dị ọcha akpọgo ome ihe ukwu gị pụta gị ime ihe ukwu akpọgo ome ire gị na-emeje gị ire akpọkwanụ gị nwa agwụ gị na agwụ lụlụwa onye ka aha ya nwaanyị ọcha Elizabeth. So therefore I should come on white. This year ekwu I dress to kill, today I dress to chop. Nne m happy birthday ọ ga-adịrị gị na mma long life kemgbe mmalite ị gaghị anwụ in the next nearest year ị ga-erigide uru otu erigide uru zuo mgbe Chineke sị gị nne m ngwa ozuole ga-ajakwute ya as you celebrate this year nke next year ka kacha mma. Ụmụ gị ndị na-celebrate ụmụ gị ma jụọkwara gị from the beginning of your children's to the last of your children's ma ụmụ ha niile onye si gị rie ya rie onye si gị erile ya rile. Happy birthday my mother Eliza nne m. I will see you soon, very soon. Weekend abejem na nke gị na London ka m bịa hụ gị. Happy birthday ma ṅụrụ mmiri ọcha. Uwe ọcha ga-akwa ihere ka ị na-eme. Ihere megbuole m. Ka ihere ka ị chọrọ ime mmadụ. Happy birthday ma.